tikere ke nwanne nwoke ọkụ sef nke ahụ eredinyere dị n'ogiri bon nye ụlọ Prọfesọ George Obiọzọ ya the place anyị hụrụ ebe ya na-ere Chai, or the country home of Ambassador George Obiọzọ, burned to ashes by the hoodlums. This is unbelievable. What a wickedness. What a wickedness. What is Nigeria turning into? The country home of Professor George Obiọzọ, burned to ashes by the hoodlums for no reason. Chai. Chai, still burning. Wonder shall never end. Wonder shall never end. Even his own brother, the security house. This is unbelievable. Unbelievable. Chai! What a wickedness. What is Nigeria turning into? Look at, still burning by this hour. Since 1 o'clock. What a wickedness. How can these young boys be so mean like this? My goodness. Country home of Professor George Obiọzọ burned to ashes. Chai! Our mama has turned to another thing. This is the doom. This is doom. Wow. Samanya kwuru ze George ahụ. N'ụlọ onye na-amị arị n'onwe ya na N'ụlọ kọrọ bụ ọkụ ụlọ na-ekere efe ahụ. Cha Jizọs na edebere na ụlọ na-ekere efe ahụ. Ịdị akara ekwe ọkụ edu ụlọ. Ụlọ upụrụ upụ. Nyekwa ụlọ Ohanaeze Ndigbo dị fa. Kekwa saịdị ahụ, nye okwu azụ dị na ụlọ ogologo. Jizọs, ụlọ ogologo. Nye ụlọ George Obiọzọ dị fa. Ohanaeze Ndigbo dị ụlọ. Nye ụlọ fọrọ mbupụkwa ụlọ fọrọ. Na afọrọ ya na ụlọ Ohanaeze Ndigbo Jos ogo. Over the far.